I thank God for today because this visit was not planned today. O teme Misha Father Paul na chọrọ m ịbịa n'eteghị mbọ nọ ekwumasị na adoration ekpe ekpere. Mgbe izizi na achọrọ m ịda iberedu, I planned to surprise him. No more shene or plan aya n'ịhapụ bolo or work. N'agbanyeghị na m jere pastoral visit to the parish, I wasn't able to visit the adoration center. O techele aka ya wamara ọ gwara m na ya enwete ebe ya ga na-anọ something like a permanent place. Maka na mụ na ya bidoro chọrọ permanent site a si 2013 m bishop. Mgbe ọ gwagidere m na ya enwete, up till now I have not understood what happened there. Mana n'agbanyeghị, o wee bịa gwa m na onwe m mgbe ọzọ ya nwetere. Anụọ m asịrị. Mana ndị be anyị si na oyishi na amawo na nwaanyị a nwụrụ ma jejeje aka na ya. Bishọp akarịa ma ihe jeje asịrị je arụ ọrụ. That's when the father be a guama marno pisu, Bobby be a guama. And the day he came, I told him I will visit him. But now Maka Ibrid, or some Dico Madala Ibrid. The same keys is a Mujabia and Agua Common. And then what does they be or some many, Mara? And make a lender for that to him. How am I going to buy you to buy that? Ya ọtụtụ ihe m gwa mara Fada Paul na nzuzo nkata nne na nwa na-akpa. Ọtụtụ ihe m gwa mara ya n'ihu ndị fada ụfọdụ n'ime ha n'ebe a abụghị ha iji ekwe ebe a na ọ bụ mụ na ya na ndị fada abụọ. Mana ofu ọ mara o chọrọ m unu mara is that Bishop Onah loves Fada Paul all time. But I told him, because I love you, I will not allow you to harm yourself or harm the church. Aha komugumiru no geshi. Namu gesugenu e nga deg mobega deg. Mana no mara. O nwere manage nwayọ. Mo nwere mabu mbadike a na-eyi ụdọ. Na hapụgodi ebe ahụ. Ofe ihe ọzọ m gwara Fada Paul n'ihu Blessed Sacrament mgbe m na-agwa ya n'ihu ndị na-abịa mgbe ya na-ekpe m ekpere. Fada Paul ọba, don't listen to the voices that tell you the bishop doesn't like you. Those voices are from Satan. Asụrụ ndị ọzọ nle enweghị m efe asị maka na dị nwe anyị Jesu Kristi rịdara ọrụ ọrụ kpo eruo n'ihu Pilate na ndị isi ụkọchukwu bụ ihe ọ ga-ekwuru. Ana ọ bụ maka ya ka o ji nwụchite n'anya ọnwụ anyị wee nwetazie ndụ kịta. So I thank God for all of you. Na-arịọ unu chetegide ndị fada unu na-ekpere, anụnụ chetegide Fada Paul na-ekpere, anụnụ chetegide bishọp unu na-ekpere. O nwere mme mgbe m sịrị fada ya kpọta mmadụ ole ma ole na-enye ya aka ahịa ka ha bịakwute m n'ọfịs ka anyị kpama ihe ụfọdụ ji enye aka ka ebe a gaghịra gị otochiri ịtọ ya na ya yitara ụbọchị ọ bịara. Mgbe m abịa ọnwa Fada Paul hụma na ndị gbaetere gị okukoro siri ike. So họpụta mmadụ ise maọbụ isii n'ime ha bịakwute m n'ọfịs on a date we will fix
Otherwise, the problem, you just have to, we have to find our way of letting God use us. That He made the right thing. Catholic, no candoso. No way bishop or father or beyond ministry. Can we father where bishop where ministry on there? Which means Okunerere adoration ministry does not belong to Paul or Bible. Does not belong to Bishop Onah. It belongs to the church. Onyanwanye Manerebe. Yamaka in the Naho Yawan. That's Pujikini, the Gossier, Nna, Nawa, and one song. No, I want a bishop on out there. Anya nabatano. No. All of my lady, cook wages, or Jan, Kaiman, and Kaides. Now, I don't want I yesterday. And I'm Janagan, my trouble mocha. Only my Palino and Luca, then now. Hey, Guru Mugada. Hey, Guru Mugadi. Amen, man. Because all we now adoration. All we got Father adoration. All we got no Jesus. Jesus adoration. Amen. So na ani na nabataya. Na hazizi leziana. Kaya mara the resultant effect. On the hand positive.